O nwere ụmụ nwanne anyị na-abọ bịa na UK fa na-abọ wee bịa wee kụzicha elifa ka esi enweta akwụkwọ ofuke wee jebe si nke ọzọ ya bịa ka ya na ya solu gaa o kwere aga so ọ gazie nweta akwụkwọ nke ọzọ bịa na-ataji anya maka mgbe fa na-achọ ịga ọ sị ha na o nwee kọnekshọn o nwee nnọọ kọnekshọn o ji abịa na-eje anaba isi ije ọ sị kama ọ gara enweta ego kama ka ọ ghara inweta akwụkwọ o wee nọrọ ala na-akwụgharị na striti na-eme ekikwa ego na-emetụ nghọm nke ọzọ dị nweta akwụkwọ ịma na inwe akwụkwọ inwego ego mana nke ọzọ nchụ ego ọsọsọ dị ya mkpa ọnya bụ na ịbịa ijegodi chọọ akwụkwọ nchụ ego ọsọsọ adịna gị mkpa ma ịbịa obodo oyibo ihe mbụ ị ga-ebu ụzọ chọba bụ akwụkwọ maka ịchọta akwụkwọ ịchọta gị ego so nwanne anyị nke ọzọ a na wee jee na-agagharị ojoo na onwekwa akwụkwọ ọ na-eje na-anata o nwee nnukwu kọnekshọn ọ na-abụ enye visa so nke ọzọ enwetazi akwụkwọ mee ka ọ na-ataji anya ọ sị kama ọ ga-enwe akwụkwọ onwere ego kama ka o nwee ego ihe a ka ọ na-ekwu ọ bịakwa rentịrị nnukwute ụlọ flat ọ na-akwụ ụgwọ maka ego na-agba ya agba n'aka maka ụmụ eme biznes tụngọm 1212 so ọ rentịrị nnukwute ụlọ na-akwụ ụgwọ o meketa ọna ụlọ ọbịakwa ọzọ o weli visa ọbịakwa ọzọ meketa ọna ụlọ o weli visa ọbịakwa ọzọ na-egekwe ntị ka unu mara maka ka unu kwee nkwụcha na nkwụcha abụrụ ụjọ ka unu fụ ihe ndị Igbo na-eme ndị Igbo ibe ha so ọ nazi ụlọ ahụ wee na-achọzi visa ọ dabazili ya ka o si adabali ya so landlord a na-agba ụgwọ ụlọ ọ na-asị na ọ ga-atụpụkwali ya ngwongwo ịfụso ngwongwo oge onwekwa akwụkwọ onye nwere akwụkwọ anaghị enwe ngwongwo ị nwere akwụkwọ ị ga na-erentị ụlọ irentịla ụlọ ichilisa akwa gị ije nke ogo friji ogochekwa ihe ọfọ bụ ya gochie ma moto o nwere ihe ogoro ihe niile eji ebu ụlọ ma friji ma oche dekoreti anya ụmụnne anaghị edekoreti ụlọ ma ọ bụ na ị nwere akwụkwọ maka ibi ebe etili nweta akwụkwọ ịkụbazia flawa idekoreti bazia ụlọ ọ bụ ka esi eme n'obodo oyibo ya bụ ịbịa ichilisa akwa gị ịbịakwana irentị ụlọ isolufa na-ama na eji na-achị ya eku na ọkụmite mana nke a mba o rentịrị flat maka esi akpata ego na-agba ya agba n'aka landlord ọ nabazi ụlọ ọ natazi ka o si anata landlord a na-achọzi ọkụkwa landlord na-agba ụgwọ o wee kpọba nke nwere akwụkwọ si ya biko ya kwupụtali ya ụgwọ ụlọ na ọ na-afọ anata uche na ọ ya anata ka o si anata ọ na-akwa anata nke ahụ ọkwụọ ụgwọ ụlọ nkwụ na-abụ ịtọ ọ nara anata 3 months ọ nara anata 1 year ọ nara anata nke ọzọ a wee na-akwụli ya ụgwọ ụlọ ya chee na ọ ga ka o seki ụlọ asị ya bụrụ ngwongwo ji edebe ebe ọzọ ịnata ịchọ ụlọ ọzọ ka o seki ụlọ na ọ laikili ebe ụlọ ahụ dị na ọ dị na senta na ọ laikili ya na ọ chọrọ ọ natakwa ka o jee chọba ụlọ ị na-achọ visa ekwere gị nchọta icheli na ị ga-achọta ka isi achọta ị chọtara ka isi achọta ọ bụrụ ihe ọ ga-eme bụ osi landlord ya kwapụ ngwongwo afụrụ ebe a ga-akwanye ngwongwo ịmakwala ofu onye si Itali wee bịa nwaanyị chịrị ụmụ ya bịa wee si na ure ntili nnukwute ụlọ fụrụ ngwongwo kwanyere ya nke ọzọ wee si ya oke o nwere nwanne m nwaanyị onye m nwaanyị ọ na-abụ ụlọ o nwere ọtụtụ ngwongwo landlord na-achọzi ịkwapụta ya kwara anya n'ilo ịma ka ndị landlord si eme ote aka ịkwụrụ ụgwọ ụlọ fa kwapụta ngwongwo gị kwara anya n'ilo onye tụtụrụ onye ọbụla ada ngwongwo gị ụgwọ ya bụ nke ọzọ si na ọ na-eme mma wee sizia nke si Itali ngwa bịa bulu ngwongwo anụnwa dọba be gị ka ị na-eyuzugodi ebe irentịrị nnukwu ụlọ ịfụrụ ihe ịkwanyere ya so bịa bulie nwanne anyị nwaanyị anata ọ bịazie bulu mgbe ahụ ịnọkwatago ijezie go ngwongwo gị ọ bụ ihe ọ gwara ya so ọ bịazie bukolu mbọsị ahụ ọ bịa na-ebukolu asịrị na ọ na-akpọ isi n'ala wee na-ekene na-akpọ isi n'ala si obukolu chezi ozugbo obukolu chọọ wee fụọ pọwa wee fụọ ike wee si izizie ngwongwo si nọ nke oluzie ka nke ọzọ melide after a year and half ka o nwetazi visa o wee nata ka ọ natazi ka o buru ngwongwo ya nke ọzọ ebugolu ngwongwo lee
a na-ajụzi akịrị ngwongwo si nke ọzọ sili anya bịa bụrụ ngwongwo jee gozie ngwongwo bunye onye nke ọzọ afọ ozi ngwongwo ịmaga na-aba si olute nso nya okulie n'isi si olute nso ogbuwe n'isi ya ji ịchọ ngwongwo na ọmadụ ihe ọ na-akọ ya ji ịchọ ngwongwo ka o bunye onye nke ọzọ a na-asị ya nwa m ugwu ụlọ m kwụcha landlord ka eseki ụlọ ọsị ụlọ m isekirọ ngwongwo m iwepụtara kedu na ị ga-akwụ ụgwọ ihe a ka a na-emezi ka unu wee fụkwa ka eme mma mmadụ si egbu nke kwụpụta ụgwọ ụlọ many months ukwere anata ka o si anata ọ natazia ọfụrụ ụlọ ọfụrụ ngwongwo ka ejebute ngwongwo na aka onye nke ọzọ welu ngwongwo gosi na afụrụ ngwongwo ọ na-emesi o nwere ego ya ji ego ngwongwo amadị m ke mbọsị m ji wee bịa gwuru ngwongwo nwa mbọsị ọ na-ebukwa ngwongwo o sekpuru ana kpọọ isi n'ala nwanne anyị nwoke wee si ya binye ụtọ ịkpọsi n'isi na kwụrụ ọtọ isekpuzi n'ala maka ngwongwo na ọ si na ofu ozi ngwongwo onye a ka esizi adọ nwanne anyị nwoke na-adụ ya adọ ya n'aka nke adọ ya n'aka nke onye nwe ngwongwo si kedu ngwongwo ya afụrụ ngwongwo onye nke ọzọ kedu ya ọsị ya na ọmakwa ihe ọ na-akọ ọkwa ndị Igbo na-atọ na-eme ya ofu na-eme mma nke na-emezi mma ka a na-achọ ka a dọbuo maka na ọ na-eme mma ka unu na-egekwa wee firi ihe na-eme so ihe a ka a na-eme omelide nnọọ ihe a na-ajụ oyi ya ka onye Igbo ọzọ bịa si na onwe ihe dị mkpa ya bụrụ nye ego nke ịma onye mebezie mma asị ka emegbu onye ya bụrụ onye ego o wee si ya na eme mma o mere ekotegoli okwu n'ụbụrụ gị mmadụ na-aba ego mmadụ na-aba ahụ bịa si ya nyatụli abịaba na ọbịa abịa pa akụpụ onye isi ya nwakwana anwa bịa nso na ọbịa pa egbu onye egbu ya abịakwa na ọkwa onye ụbụrụ nye ego si ya na o mekịta chụli abịaba na ogbuwe enyi isi andị onye a nọ mma o so na ndị si kwesịrị ite n'ọkụ ọ na-eme ọfụma andị emekwere efe akwalụbịaba bịaba iri ya ihe so ihe o mezi ikpeazụ bụ na o si onye bịa iri ya ihe maka ọ si na onwere obi na obi nwanne na-eme nke ukwuu kama ọ ga-asị o nwere ego ahụ mana otu ọzọ inye maka fe emeghị ihe so o wee si ya na ọ ga-ewute paspọtụ ya wete laptọpụ ya tupu o wee bụrụ nye ego ahụ ya butie ka o wee bụrụ kolatara na-egekwe na ntị ihe o mere ọ dị njọ ka ọka ebunye ego ahụ ka ọka dashi anya dashi na-egekwe na ntị so ọ pụtazịa kpalịbakwa ya akpalịsị ya ị nara eme ka nwanne ị nara eme ka ezigbo nna ọ bụrụ onye omenye ụna amenye ụna na-egodi nnọọ maka ka ị bụrụ onye m nne ego ka iji gasị m wete paspọtụ wete laptọpụ ndị be anyị a sị na ebu gbanwa nkịta ọtụbụ okporoko ijiji egwu ọ bụrụ gị ka ihe ị ga-eme ụnụ kpakwa alụ maka na ihe anụnwa ọ bịa akọsalụ m ya n'anya mmiri si na ihe ndị be anyị na-eme so a na-eme ka a na-eme nke ahụ bịa iburu ego o wee dịgwa nwunye ọ na-achọ ịnụ ọ si na nwunye kwa onye Igbo kwe mana ọ tọpịacha nke ahụ tọọ ya mmụọ onye ahụ o wee jegwe anya si ya na nnegodo ihe onye Igbo ibie na-eme ọ bịa ibururu ego na ego dị ezigbote mkpa na o jie n'onu ọ bụrụ na o wetara ego ahụ ọ nọ n'ọnwụ na ndụ na o kwere ebunye ego wee si anya weta laptọpụ weta paspọtụ na nnegodo ihe onye Igbo ibie na-agwụ ya o wee jekọsala nwunye ahụ nwunye tụchachala atụ mmụọ ya ahụ efu ya ichie n'ọnwa na-ekulie nwa ihe a ka ọ na-akọrọ m o wee bịa wee na-abalị ya na-akpọli ya ndị be anyị ọ dịzavụli ya ọ bụrụ na ọnya mejọkwa mee ka anyị mmadụ ọ bụrụ na ọka eboro nye ego ahụ na ime ka anyị mmadụ ụnụ kedu nke ọ ga-eme o mego bụrụ na-abụ ọ sị na mburu ego ọ na-eburu na-agwụzi ya ike so ihe m na-achọkwa ikwu bụ ihe o mere adịrọ njọ ihe ị ga-eme bụ iburuzi na ego ọbụla ihe maka imetego ọghọcha ga-afịa ihe ọ ga-afịa nga na-abịa ka ga-eme ọ bụ ihe ị ga-eme bụ onye gbakwute gị asị onye sikwesị ite n'ọkụ na ọfụma iwele onye ị ga-edinu ịdashi onye ahụ ịdashi anya isi ya chọbazie ọzọ jee yọọ ndị ọzọ ka ị wee kwato maka ịbụrụ onye ịnọ n'okwu ifu gị a na-akpalizikwa ya akpali na o kwesịrị nnọọ ka ọ bụrụ onye ka ọ ghara isi anya wete laptọpụ ya wete ka ezia afọ ya paspọtụ na afụgokwe ka unu wee fụ ihe ndị Igbo ibe mmadụ na-eme nke ọzọ
nke ọzọ eligo ngwongwo nke natala anata na-agbụ ya ụgwọ ngwongwo ndị o bunyere ego ebunye si anya atụli abịaba isi okwu echu ego isi a ọbịa nso ikupu onye isi ịbịa nso igbu onye egbu ọfụ ihe ị ga-eme ọkwa ihe ndị Igbo na-eme ibefa n'obodo oyibo ka m na-akọwakwala unu ya ị na-akwadokwa mbịa obodo oyibo uche gị dị ya ị nọrọ ha n'Igbo uche gị dị ya ị nọrọ Ghana ma ọ bụ African country uche gị dị ya ebe ndị Igbo ibe gị nọ ndị Igbo dịkwa mma dị njọ fa na-emekwe nwanne mana fa na-emekwe njọ fa fụkwa onye Igbo ibe fe ụfọdụ ka ọ na-eme mma fa achọọ ka fa otu onye fa dịkwa mma fa dịkwa njọ chikwala na ya na-eme ma kekwe na ikpe ndị ewonu ka emesịa nye na anyị ịkala ịfụnanya ndị ewonu